ọ gịnị bụ iwe unu ji chọọ iwepụ onye isi ala? O tee na anyị bụ ndị nọ na nnukwu na omebe iwu nke Naịjirịa ji na-agba izu na-atụta elu na-enye gọọmenti nke na-achị anyị nọ n'okpuru ndọrọndọrọ pati a na-akpọ APC. O tee na anyị si nke anyị wetara nke atụmatụ nke ọ gaghị anọkọta anyị akpọọ anyị eme nketa na nzukọ wee kpọọ ndị grupu anyị wee kpọọ nzukọ anyị jere na NAF Center ebe isiokwu anyị oge ahụ bụ maka etu ọ ga-eme ka nnukwu nsogbu dị maka ichekwa ndụ na akụ na Naịjirịa ga-esi wee bụ ha ga-eme ka ọ dị na mma. Anyị kpọọ ndị niile bụ ndị isi ndị agha ụgbọelu nke anị ma nke ndị mmiri tinyere maka ndị nke ndị polisi ahụ ndị ọzọ kpọrọ ha anyị chara na biz anyị gba ụgbọelu gbaba. Anyị wepụtara ofu izu ụka wee mee enyi. Nke mbụ unu mere ihe a? Anyị mere ya na 2019 anyị mechara elekshọn pụta banye na ya maka oge a ka ya na-ada anyị na-emechi anya kpọọ izu ahụ mebie emechi ihe niile wepụtara ha atụmatụ eto ga-esi wee mee. Anyị emego atụmatụ ka a ga-esi wee mee ka ihe bụ electricity dị na Naịjirịa. Mụnwa bụ onwe mbụ onye wetara atụmatụ na ka anyị na-akpọ moshọn na Chineke kwuo onye eto ga-esi mee. So mmechi anya agbakwanye nekwa na NAF Center again gbaa izu ụka wepụta. Anyị ekwugo maka eto ga-esi eme ka nne dị n'obodo a. Anyị wepụtakwa tụcha atụmatụ wepụta jekwa na NAF Center gbaa izu ụka mee ihe niile a na-eme nwere nke anyị emebere. Ihe anyị bụ maka imebe iwu ka ọrụ anyị bụ imebe iwu n'ịnọchite anya iji ekwe nne ya ma ọrụ a na-arụkwanarị ọfụma ọrụ anyị ma ọrụ a niile mkpọrọ ga-afọ kịta bụ ọrụ ndị ezekutiv kwesịrị ịdị na onwere nke anyị fụ n'aka ha wee baa n'ọrụ a jepie n'ebe ihe anyị na-eme kwuchie niile ekwuchasịsị nwetụ ndidi anyị nwetụ ndidi ahịsị nwetasị nwetụ ndidi anyị nwetụ ndidi ndidi emekete ndidi karịa onye ka anyị kwukọta kwuo anyị mbọsị anyị nachitere anyị ka ekwu okwu na Tuzdee anyị bido anyị kwuo onye asị mba si debe ka ekwuo na anyị gbaa izu ya na-akpọ executive session anyị na-eme anyị na-abịa chụpụsịa ndị niile na ndị nta akụkọ abụọla anyị kwuo anyị wee wedekweta dobe ihe a maka anyị chọbụrụ ihe anyị mere Tuzdee ka anyị ka eme anyị sizi asị mba ka agba izu anyị gbachaa izu kpuchi ihe niile ọ bụrụ etu anyị si atụ anya ka esi wee kwubezie anyị sị mba na oke na-agbagara nkịtị etu agaba etu n'oche ga-emebi ọkwa etu ka anyị ji wepụtazi ya sị mba na anyị ga-ụwa ga-anụ onu anyị maka ịnọ na-ekwu ndị nọ n'akụkụ mmadụ ya na-aga a na-asị na onwe ihe na-eme ma gị na onwe gị na-eme ọsọ na-agba ewu ọ na-ajụ di ya na arụ ekpere ka afọ ya so ihe a ka emegide were bupụta ihe ata mba anyị ga-ekwupụta okwu ọnya ka iji wefụ ihe iji wefụ ụnyaahụ na igwe na-ekwu okwu n'ebe niile anyị na-eme ka anyị mee mmụgharị ka ndị mmadụ ma ha na-eme onye na-arụ ọrụ ịkọ atụmatụ ihe niile a na-arụ ọgwụgwọ dị gị asị na ịma arụnwụzi n'iwepụ akụkụ ka onye ọzọ rụọ ka onye ọzọ rụọ so isi na ịma arụnwụ ka onye ọzọ nyetu ohere ka ndị ọzọ rụọ ọ bụrụ mmadụ ncha mgbe mmadụ ncha nwụchara ebe ifeanyị ma ifeanyị na-eme ọka ebe anwụchazi ka ndị ga-arụ ọrụ mana ụfọdụ na-ekwu na unu emeberezi ya bụ ihe ngwa ngwa maka na oruchezi otu afọ kịta ọchịchị ndị a aga ọ bụzi kịta ịtụpụzi agha kịta ọ gịnịzi ọ bụrụ ihe a na-ekwu mgbe ọbụla taa bụ gboo mgbe ọbụla
a na-ekwu gọọmenti na-agwụ emechigoro emechi ogosiro dat na ndị nke na-achachepụ kịta na ọrụ gọọmenti agwụ gọọmenti ada-akwụsị akwụsị ọrụ gọọmenti ada-akwụsị akwụsị ebe ọ na ebido kwụsị ndị ọzọ bụkwa ebido mana ọchịchị ndị a agaghị ebe ọchịchị ndị anụmanụ ugbu agaghị ebe so ihe anyị na-ekwu ihe a bụ mgbe ị ga-agwụ mgbe anyị bịara na 8th Assembly ọ mgbanọgwụ ndị mmadụ na-eti mkpu na anyị gịnị na Buhari keme nke okeme nke anọ ndị anyị na ha na-eso okwu anyị na ha na-ese so n'ife emechi gị niile ji wee dị ode ndị anyị wee bata ndị okenye na anyị ga-atụgharị aka na nke anyị nọ nkịta ka anyị nene ma ikweta ihe i kwuru anyị nye gị ohere ka ma ọ ga-aganwu anyị echegide eruo onye otu wee dọta ọ kwara ihe anyị na-eme ka enye ohere a ka enyegidere ohere nwee ihe afọsị esi mba na ya dị ekwutezi mana ụfọdụ na-akọwatakwa na anya ka enere n'efu okwu ka egwuru ekwuta ọ bụ eziokwu ụfọdụ na-akọwata na unu bụ ndị kacha penta n'ụlọ omeiwu ahụ na unu nwere ike inwe mkpụrụ okwu ọnụokwu unu kwuo okwu mana unu agaghị emenwu ya bụ ihe unu chọrọ maka na unu enweghị ọnụọgụ ekwesịrị inwe iji wepụ onye isi ala ihe nwere ike ikwu ihe m na-agwa gị ihe m na-eme ka ị mata ebe a bụ na anyị mere ụnyaahụ anyị ncha kwekọrịtara na anyị nwere oke n'ihe anyị na-eme na-enwere oke na pati na ihe anyị nkata anyị kwu maka eto ga-esi wee nchekwa obodo so na anyị nwapụtara ebe a pụta bụ ihe anyị bụ representative ndị nọ ebe ahụ representative ndị nọ n'ebe ndị ntụkwetu ka anyị na-eme so anyị nchaghị ihe m na-eme ka nwee nghọta bụ na anyị ncha so n'ihe a na-eme n'efu na anyị nwapụta bụ na anyị nwabụ ndị amaara na ndị opozishọn bọtụ na ndị nke anyị na ha nọ anyị ncha bụ ofu anyị kwuru na enwewere oke ịmalite na sineti enwere ndị nọ n'aka nka nọ n'aka nka anyị kwekọrịta na mmesi na eme bifo anyị pụta kwube ya na-ekwu na anyị ncha bụ ofu mere nwoke dị n'ihe anyị na-eme ya ka ndị mmadụ aghọtara ndị APC one so n'ime ha ndị APC one bụ ihe so n'ime ndị otu ahụ na-ekwu ya asị gị mgbe m sị gị na nwere nkewe n'etiti anyị na-abụ anyị na-ekuzi mmadụ one ekwube ihe niile anyị nọ mgbe misi na ụnyaahụ ndị ekwere ndị na-aghọtafie aghọtachara anyị nọ eruo mmadụ ise ma pati niile PDP o PDP o NNPP o ya ndị niile nkwekọrịta nwebe a eruo mmadụ ise mana ndị pụrụ si ebe ahụ pụọ bụ nnọọ nchiaka mmadụ maka na ka ekwukwere ihe ahụ onye isi ndị sineti bụ Ahmed Lawan na-ekwukwa ihe ọ na-ekwu ọ dịka ọ na onweghị ihe na-eme anyị fụrụ ya n'anya gịnị ka ịchọ ka o kwuo a tụrụ anya na mgbe ahụ unu kwuru ihe ahụ unu kwesịrị na o kwesịrị ọkpọ unu ma ọ si unu nọrọ anyị ka etinye ọnụ n'okwu mana omedia ka ọ na onweghị ihe gbasara ya aka na-ekwu nke a na-ekwu onye ọnụ na-ekwuru onye isi ala Femi Adesina na-ekwu na n'ọgbakọ ha nwere ụnyaahụ na o nwere dịka esi wee kwutebe ya okwu ihe mere na onweghị ihe ha na-eme na unu nwere ike inwe mkpụrụ okwu unu mana ihe ga-eme ntị onye na-akwụ Femi Adesina bụ onye ọrụ oyibo a na-akwụ ya ụgwọ okwu etu a rie ụgwọ ọnwa ọ nọrọdụ ebe a na-ekwu ma nke a na-ekwu nya ebe ọ nọ ka njọ ọ mara ihe na-aga ọ na-ekwu okwu ono nke bịara so ịma na onye anọrọ ebe niri ozi ọbịa o jee ebe ọ na-ebido n'ụkwụ so ọ mara ọnụ ife gị ga-atakwa nne ya otu anyị nọ n'ụlọ nzukọ ọ maka anyị si eme ọmụ ihe na-ada okwu a nọ bụ ụgwọ ọnwa ya ahịa asị ya kwuo kwuo aka na-eri ụgwọ ọnwa wee na-eje otu akwụkwọ ma ọma nke a na-eme mba ọzọ ndị mmadụ ijekwe n'obi ya nene n'obi ya ọfụma ọ ga na-enwe obi anwụlie na ihe anyị na-eme na ọ magburu onwe ọtọma nkwunye maka iri ụgwọ ọnwa eziokwu maka ebe onye na-ebi ebe onye na-arụ ka ọ na-eri ka ọ na-awọchi ọ bụ eziokwu ọzọ wee bụrụ na ndị mmadụ na-ekwu na 6 weeks a unu nyere na ọ karịrị ewepụzie 6 weeks n'ime ọnwa one ọ fọrọ ka ndị a pụọ ọ gịnị fọziri ọ bụzi na ha nọgidezie oru n'abalị mbọsị ha ga-apụ
asịsị a na-ewepụgo ya o nwezere ihe unu ihe a gị na-ekwu onye danye n'ụlọ nsị danye n'onunu a na-abịa ka ewepụta ya ọ na-asị na etufuo n'oke oge iji wee bịa wepụta onye ọpụta mgbe ọbụla bụ ka bụ gboo ihe anyị na-eti ihe anyị na-eme ya ọrụ ndị mmadụ na-anwụ a ga-agba nkịtị ka ọ na-abaza bifọ ya ndị mmadụ na-anwụ a na-egbu mmadụ ndị ya na-eme ndị ntọrị bụzi omenala ajọ ife gbaa arọ bụrụ omenala so ife niile anyị ada emebu na-emezi agbachi nkịta na-ekwu etu obodo ọnụ ka ịkọta ga-esikwube niile gọọmenti abụrụ n'ofu ihe ikwugide ekwute ka anyị ncha wee bụrụ ofu n'ihe anyị kwuru ụnyaahụ ọ na-etufu ewekwe n'oge ụfọdụ na-ekwu nọ maka na ya bụ ha bata bụ unu na agada ka unu ji wee kwuwe okwu kịta ebe ka unu nọ kemgbe ọ maka na ọ batago na Abuja gị na-ekwuru ihe a na-ekwu ya bụ onwe mere okwu eme ekwuru ọkụ ọ ya bụrụ ndị ụwa ikwuru okwu ikwuwe ekwuwe asị na ebidoro ugbo nke nke a ga-eme ihe anyị ma bụ na anyị ga na-agba mbọ ime ihe agwa m ga-esi gị na ọsụsọ na-agba ewu nọ na-ajụ so onye nọ n'ilo ga na-ekwu ka o si dị ya n'ilo bụta onye nọ n'ụlọ ife anyị na-afụ abụrụ ife onye a na-afụ so onye pụrụ okwubekwe ka o si dị ya but ife anyị na-eme bụ na anyị na onwe anyị kwadoro nkwado ife niile na-eme nnọọ maka Buhari ihe niile o kwuru na a ga-eme na a ga-eme na ga tinye nkasị anyị enyezugo ya ha ncha afụ ha ncha na onwere nke kwere ime anyị na 8th Assembly anyị na-agbara mgba abịa 9th Assembly asị ka ekwete kedu ihe nke dịkwa kara ka ekwere anyị omenye odo onye ọbụla anya na onwere nke kwere ime na onwezi nke ihe niile a na-eme ma anyị emezughị mana ọnụ dohuru n'anya na onye isi na-etu unu bụ Ahmed Lawan na-akwado ya bụ ihe na ọ na-agbanyere unu stọd n'ihe ahụ unu na-eme ihe anyị nọ kịta bụ ndị ekwere ọ bụrụ onye bụ politiks onye bụ na ndọrọ ndọrọ ọrụ dị na-adọ onye a na-adọ o wee zabaza ndọrọ ndọrọ nwee mgbe ị ga-ekwekọta mmadụ ncha ga-ekwekọta ihe ha ga-eme ezinụlọ nne na nna nọ na ụmụaka a na-ekwetacha ihe niile kwu ma fọdụzikwa ịpụta ihe ha aka Naijiria ebe onye ọbụla si bịa nwee agbụrụ nwee ka isi ekpere Chineke nke gị esi eme nke a niile ihe dị na ya erika ama nkweta ihe a na-ekwu ndị akakwa na ọnụọgwụ ndị ekwetara ihe anyị na-eme anyị ha na-ekwu agwa nke ihe niile mere ụnyaahụ ọ bụ eziokwu na ndị fụ na telivishọn bụ ndị pụtara ndị niile na dịbe ochie mba kwetere ndị ekweghị eruo mmadụ ise